kedu ife mmelụ mmadụ eji akpụlụ m n'ọnụ ọ bụ mbụ na-enwere ikwu ka ọ bụ mbụ na-enwere ibe anya m kone kone anya m kone kone kedu ife mmelụ mmadụ eji akpụlụ m n'ọnụ kedu ife mmelụ mmadụ eji akpụlụ m n'ọnụ ọ bụ mbụ na-enwere ikwu ka ọ bụ mbụ na-enwere ibe anya m kone kone anya m kone kone ogbenye dịbụ mbụ adị ayo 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 akwa ebube bụ onye na-agba ntarị nne ayo oge a ka ndị befa ji wee libie nya bụ ayo ayo ebube ayo maka na ọ gbatakatala anụ gbatakata anụ ayo apụtazi ọ na-akpa nga ayo ayo ndị befa wee lụọ n'oge si ebe a wee bụ ọgaranya nke afọ na ebe dị ka ya ayo ndị be anyị ndewo ugbu a bụ oge akụkọ ụwa biko geenụ ntị ndị be anyị ndewonụ aha m bụ nwanne unu Esther Akudnobi nke a bụ akụkọ ụwa nke anyị na-eweta unu taa bụ ahịa afọ nke bụ mkpụrụ ụbọchị 14 n'ọnwa itoolu n'afọ 2018 na mbụ nụrụnụ ụfọdụ isi akụkọ ndị anyị ji taa. Ndị otu ụmụ ntorobịa nke Ọhaneze gwara gọọmenti etiti okwu gbasara ụzọ ọjọọ nke jikọrọ Abia na Ebonyi steeti. Otu njikọ Igbo dị iche iche kwadoro IPOB na atụmatụ apụ n'ilo ya. Ndị omekome gbagburu onye ụkọchukwu na Nkwere nke Imo steeti. Ndị nkụzi n'Enugu steeti jere ọmụmụ software coding. Otu onye isi APGA kwulitere okwu megide ule JAMB n'obodo Nigeria. Ngwanụ ka anyị nụrụ akụkọ a n'uju ya. Senetọ na-anọchi anya ndị Abia North ma bụrụkwa ọnụ na-ekwutere ha okwu na Seneti bụ Maazị Mao Ọhabụnwa wepụtara ego inye aka. O menyere ndị isi mkpe nakwa ndị youth si na local gọọmenti 5 nke dị na mpaghara Abia North. Ọtụtụ ndị mmadụ bịara ihe gbasara training nke gọọmenti dinyere ha mee inyere ndụ ha aka. Ndị ha na ha nọ na-akwado ọrụ enyemaka bụ ndị Small Medium Enterprises Development Agency. Ha nyekwara ha ngwaọrụ nakwa 50,000 ka ha jiri na-enye aka. Senetọ Ọhabụnwa nyere ha ego iji wee na-akwado ha ma kwadosie ha ike. Nke a mere n'ụbọchị ụka na Ọhafịa Senatorial District Headquarter. Senetọ Ọhabụnwa si na ya agbalịala dịka onye ọga ozi ime ka local gọọmenti 5 nke dị na mpaghara Abia steeti ka ha nweta ihe ha kwesịrị. Na ya na-eme ihe ọbụla ya ga-eme ime ka onye ọbụla nweta nke ruru ya aka nke gọọmenti nyere ha. Senetọ mekwara ka ihe gbasara ndị ahụ adịghị makwa ihe gbasara ọrụ ụzọ dịgasị iche iche ka ọ bụrụ ihe a na-arụ arụ n'obodo ahụ. Ndị otu Ọhaneze ndị Igbo Youth Council Worldwide akpọkwuola ndị gọọmenti etiti ka ha bịa tinye anya ma lụkwa ọrụ ụzọ jikọtara Abia na Ebonyi bụ ụzọ nke Isukwatọ na Abakaliki. Ụzọ a nwere nnukwu ụzọ ntiwa bụ erosion n'olu oyibo. Onye isi nke Ọhaneze ndị Igbo Youth Council Worldwide bụ Maazị Obinna Achonye kwuru okwu n'ụzọ ụka sị na ụzọ a bụ ndagwurugwu nke onyinye ọnwụ maka na ndị ụgbọala na ndị na-agba ya na-enwe ezigbote egwu. Ọ gaa n'iru na-ekwu na Abia na Abakaliki enwego ọtụtụ mbulite elu na ndozi sitere n'aka gọvanọ ha maka na ndị na-achị obodo a gbara mbọ lụkọ ọlụ ha na onye isi obodo bụ Muhammadu Buhari, n'agbanyeghị na pati ha
na pati Muhammadu Buhari abụghị otu. Ya mere o kwesịrị ka gọọmenti etiti gbaa mbọ tinye anya n'ụzọ gọọmenti etiti niile bụ federal roads n'oyibo wee hụ na edoziri ụzọ a ka ihe na-aga ọfụma n'etiti obodo abụọ a. Gọvanọ Abia steeti si na ya akwụọla imirikiti ndị ọrụ dị na Abia steeti ụgwọ ọnwa ha. Commissioner for Information bụ onye ọgbasa ozi aha ya bụ Chief John Kalu mere ka ndị mmadụ mara nke a ma sịkwa na ndị nkụzi praịmarị skuul bụ ndị gọọmenti jifọrọ ụgwọ ọnwa abụọ ma ọkwa atọ nke ha si na ha ga-agbalịa oke ha nwere ike ịkwụ ha ụgwọ n'oge na-adịghị anya na ha ga-akwụ ha ụgwọ a tupu ọnwa Disemba agwụ. N'Ụmụahịa South nke Abia steeti, ndị otu APGA raka 5,000 bụ 5,000 n'olu oyibo agbapụgo gbabanye na PDP bụ pati na-achị steeti ahụ. Mgbapụ nke a mere na Satọde nke gara aga. Otu onye bụ onye nzọrọnzọrọ oche Ụmụahịa South Local Government n'aha pati APGA na 2016 bụkwa na onye so na ndị isi ndị gbapụtara na PDP sịrị na ha pụrụ maka na nkewa na iru otu bụ factions n'olu oyibo bịaziri ka nkụ na APGA. Ọ sị na nsogbu na nzọrọnzọrọ a ebuka. Ọ sịkwa otu a sị na ofu akụkụ kwenyere Maazị Alex Otu, akụkụ nke ọzọ kwenyere Maazị Chikwe Udensi. O wee gaa n'iru jụọ ajụjụ sị na ezinụlọ kewara ekewa ọ ga-achịlite obodo ọkwa na-emerili n'obodo. Ndị si PDP nke Ụmụahịa South nke onye isi ha bụ Maazị Obioma Ogbulafọ nabatara ha ma kwadokwa mbata ha. Ndị otu APGA nke onye otu ha bụ Dọkịta Chinedu Ekwalo na-akpọ oku si na gọọmenti ka ha kpochapụ ihe gbasara JAMB. Na ihe gbasara JAMB enweghị ọrụ ọma ọbụla ọ na-arụ na obodo na ọ naghị enye aka gbasara ụmụaka ịga akwụkwọ. Maazị Chinedu Ekwalo si na JAMB bụ ụzọ aghụghọ eji eri ụmụ mmadụ ego. Ọ si na JAMB enweghị enyemaka ọbụla. Kedu ihe kpatara eji hapụ ụzọ ihu? Maazị Ekwalo kwuru okwu a oge ndị odeakwụkwọ mgbasa ozi na-ajụ ya ajụjụ n'ụbọchị Tuesday mgbe ọ gara na pati headquarter nke dị n'Abuja. Maazị Ekwalo bụ onye chọrọ ịga seneti nke ndị Anambra North. Ọ sịkwa na JAMB enweghị ezi mkpụrụ ọ na-amịta. O mekwara ka ndị odeakwụkwọ mgbasa ozi mara na ihe gbasara JAMB anaghị enye aka ime ka ụmụaka gaa mahadum. Ọ sị na o kwesịrị ka a na-eme ihe ga-eme ka ụmụaka yutu agụrụ ịga mahadum na-agụ ha, mana ihe gbasara JAMB na-eme ha ka ha hapụ ịkwado ịga mahadum. N'ụlọ akwụkwọ ebe a na-azụ ndị nọọsụ dị n'Ọnịsha nke a na-akpọ School of Nursing of St. Charles Borromeo Hospital, Ọnịsha, ọchịagha na-achị bụ Anambra steeti bụ Maazị Peter Obi kwuru okwu sị na ya na-apụta na 2019 itinye anya n'ihe banyere obodo ọma na agụmakwụkwọ nke ga-enyere ụmụ obodo aka. Ọ gwara ndị ụmụ akwụkwọ ndị nọ na ụlọ akwụkwọ nọọsịn nke a sị na ya ga-akwado ihe gbasara ahụike n'obodo. O wee kelee ndị parish nke St. Charles maka otu ha si akwado ahụike n'obodo. Mgbe nke a mesịrị, onye na-ahazi ahụike nke bụ Coordinator of Health Services nke Ọnịsha Archdiocese bụ Reverend Father Dr. Basil Ekwuribe kelere Maazị Peter Obi si ya na ọ masịrị ya nnukwu na ọ bịara n'ụlọ akwụkwọ a bịa ịfụ ndị ụmụ akwụkwọ a. Onye ụkọchukwu a wee nye Chukwu otuto maka na ọlụ dị iche iche Peter Obi lụrụ n'ụlọ akwụkwọ a mgbe ọ nọ n'oche. Ọlụ ndị a bụ ịrụ ụlọ nke eji amụ ihe, ịrụ ụlọ ndị dọkịta bi, makwa ịzụta nnukwute ụgbọala bọs na ambụlansị abụọ nke kara aka, nakwa inye ego nke a na-akpọ grants n'oyibo mgbe ọ nọ n'oche ka ọchịagha Anambra steeti. Ndị Masob nakwa ndị Biafra Independent Movement sịrị na ha agaghị akwado ezi nwaanyị bụ
lọlụ eze Igbo gburugburu bụ lọlụ Bianca Ojukwu ka ọ gaa were ọkwa seneti. Ndị Masọbụ nakwa ndị Biafra Independence Movement sịrị na ọ ga-awụrụ ha ihe ihere ma ọ bụrụ na ha kwado lọlụ Bianca Ojukwu ka ọ gaa gbasara ya. Mana onye isi ha bụ Maazị Chief Ụwazurike nakwa Dr. Godwin Maduka bụ ndị gara na Ojukwu Memorial Library dị na Owerri si na o nweghị ihe ọjọọ ọbụla ha hụrụ gbasara lọlụ Bianca Ojukwu ịga nọchi anya ndị Anambra South na Senate. Ọ sị na onye ọbụla na-asị na o kwesịghị ịga maka nke a ekwuteghị ya, mana ha hapụ ya ka o mee ihe o kwesịrị maka na anyị ka nọkwa na Naịjirịa na o nweghị ihe ọjọọ ọbụla nọ na ya nwee ịga gbasara Senate, na ha kwadoro ya ka ọ gaa ya. Ọchịagha na-achị Ebonyi steeti bụ Maazị David Umahi kwuru okwu n'olu ike sị na ha dị na nkwadobe iguzogide ndị nzọrọzọrọ ọchịchị ọjọọ ndị si na ha ga-eji ndị uwe ojii na ndị nche obodo wee mebie ihe na elekshọn nke 2019. O kwuru okwu a oge onye kọmishọna nke ndị uwe ojii nke Ebonyi bịara na be ya na gọọmenti haus, maka na nwoke a bụ onye echiri echichi a ọhụrụ, aha ya bụkwanụ Musa Kimon. Ọmaghị gwara kọmishọna na ozi batara na ọ bụ ndị ọjọọ a kpọbatara ya n'obodo ka ọ bịa rụba ọrụ ọjọọ a. O wee rịọ nwoke a si ya ka o jisi ike tinye udo n'obodo, nye aka dozie obodo. Onye kọmishọna nke polisi a wee kwekwanụ nkwa na ya ga-agba mbọ chụọ ndị ọjọọ n'obodo ma nyerekwa obodo aka. Ndị FRSC dị na Ebonyi steeti si na ha ga na-ejide ndị na-akwọ ụgbọala na-agbasi ike na-enweghị nkeji. Kọmanda Stella Ucheegwu nyere ọkwa na Abakaliki oge ha nwere ọgbakọwa maka ndị ụgbọala na-agba n'ụzọ. O mekwara ka ya na ha nwere okwu a mara na ihe gbasara ndị na-agba ụgbọala na-agbasi ike na ụzọ na-enweghị nkeji na-ebu ha na ọwụ ihe ọjọọ na a ga-elebara ya anya. Ọ sịkwa na ihe anyị na ugbu a bụ oge mbamont na ihe ọjọọ dịgasị iche iche na-eme. Ọ bụrụ na ha lekwasị anya ma na-anapụga ndị ụgbọala na-agbasi ike ihe ha na-eme, na ha nwere ike na-egbusisi ụmụ mmadụ, na ọ ga-awụ ihe ihere na ha gbachiri nkịtị ka ha mere na-aga, mana ha ga na-eleba anya ma na-anapụta ha onye ọbụla na-akwọ ụgbọala na-agbasi ike na-enwe nkeji, a ga-anapụga ha ya site ugbu a ruo n'oge Disemba. N'izu ụka a ebidoro atụmatụ a na-akpọ David Umahi Tertiary Institution Games. Na nhazi a, ụlọ akwụkwọ mahadum 10 na asọmpi na-amakwa aka dị iche iche nke sports. Ebidoro ya na Sọnde nke bụ mkpụrụ ụbọchị 8 nke ọnwa a. Ọ ga-agwụkwanụ echi bụ ụbọchị 15 nke ọnwa a. N'emume mmepe ịsọmpi a, Gọvanọ David Umahi kwuru okwu na ya ga-ebuli ụgwọ ọnwa ndị Youth Corps Ebonyi steeti elu, na a ga na-akwụzi ha 10,000 naira site na nkwụsị ọnwa Septemba. Ọ sị na ihe kpatara nke a bụ na ndị kọpa egosigo ịhụnanya na ịgba mbọ nke tozuru oke n'Ebonyi. O kwekwara na nkwa na ya ga-enyekwa miliọn 3 maka nkwado nke transport nke ụmụaka na-asọmpi n'Ebonyi, ma nyekwa 1 miliọn naira iji kwado ndị na-achịkọta ya nwa bụ ịsọmpi a. Ndị nkụzi dị na Enugu ruru mmadụ 635 gara ebe a na-eme ihe mmụta software code. Enugu steeti gọọmenti mere ka ndị nkụzi a gaa gbasara ihe mmụta digital literacy ka o were nyere ha aka maka ịkụziri ụmụaka n'ụlọ akwụkwọ. Ha kpọpụtara ndị nkụzi primary school, ndị secondary school nakwa ndị technical school, nakwa tinyere ndị nwere obere ahịa ha na-azụ ka ha were ohere a nwee mmụta ihe gbasara ihe ọbụla ha na-eme. Ọ sị na ha lezie anya maka na ihe mmụta a ga-enyere ma nwoke aka nyere nwaanyị aka ka ha were na-aga n'ihu. Deputy Gọvanọ bụ Lọlụ Cecilia Eze-Ilo sị na onye nwere mmadụ ka onye nwere ego, na ha kawa ahụ were oge a wee mụta ihe ga-enyere ha aka maka echi.
ndị na-azọ nzọrọnzọrọ na pati nke PDP nke mpaghara ọwụwa anyanwụ bụ South Eastern Zone nke PDP n'olu oyibo na-ewe iwe si na a na-asị ha kwụọ okwu ụgwọ tupu ha azọ nzọrọnzọrọ. A sịrị na PDP si ha kwụọ sitere $1,000 bụ 200,000 wee ruo nde naira abụọ bụ 2 million naira. Kama onye na-esote onye isi ndị PDP n'ọwụwa anyanwụ bụ Dikin Austin sịrị na nke a bụ asị. Ọ sị na a na-atụ otu a ka ejiri hazie ma kwado PDP nke ọwụwa anyanwụ, na nke a ka ekwekọrịtara ọnụ na pati ha na ọ bụghị taksị ọbụla. Otu a ka ndị ozi si wee kwuo wee bụrụ ihe ụfọdụ ndị mmadụ sịrị mba na ọ dị oke ọnụ. Ọchịagha na-achịkwanụ Anambra na mbụ bụ Maazị Peter Obi sịkwanụ na ndị PDP na otu a agaghị enwe isi na Anambra steeti. Senetọ Ume bụ ọnụ na-ekwuru ndị Anambra South Upper Chamber kpatụrụ aka na ihe gbasara ọkụ eletrik dị n'obodo. Ọ sị na ọ ga-adị mma itinye ezigbo ego ime ka ọkụ na-adị n'obodo mgbe niile, maka na ọ na-enye aka na ihe dịgasị iche iche a na-arụ n'obodo. Senetọ Ume kpọrọ oku a n'ọgbakọ enwere na Amaoji nọ nso na Enugu steeti na Mọnde. O mekwara ka ha mara na ihe gbasara ọkụ bụ ezigbote ihe dị mkpa n'obodo, na ọ bụ ihe ihere na Naịjirịa na-ekwu gbasara ihe ọkụ mgbe niile, na ọwụ na a ga-eme ihe gbasara ọkụ ka ọ na-adị mgbe niile, na ndị nwegasịrị ihe dị iche iche ga na-ebubata ya n'obodo. O kwukwara n'Enugu East si na ya na-ekele ndị EEDC n'aka ọrụ ha na-eme ka ihe wee dị mma na ihe gbasara ọkụ eletrik n'obodo. O kelekwara gọvanọ Ifeanyi Ugwuanyi otu o siri mee ka ụkwụ sie ndị EEDC ike n'ala ka ha wee na-arụ ọrụ na-aga n'ihu. Ọ sịrị na ya na-enye ha ekele ukwuu n'ezigbo ọrụ ha na-eme gbasara eletrik n'obodo ha. Ọ kọwakwara na ndị EEDC tinyere 1000 transformers ọhụrụ na South nakwa na East nke ha jiri wee gbanwee nke ochie nọbụ ebe ahụ. Ekene nwere nne ụmụ Igbo anụmasị ụnụ daalụ onye na-alụ ọlịa bụ Val Chibuzie Chukwuemeka Akụdobi ogwere nna ya lụgo. Anụmasị ụnụ daalụ maka na gịnị mere, maka na ka m si wepụta tata na ihe dị egwu ya eme na gịnị na Ireland, ya bụ obodo gịnị a na-akpọ Cork dị na Ireland, ka ihe dị egwu ya eme maka gịnị ndị nze na ọzọ ga-eju ebe afọ, ndị ga-eme gịnị, ndị ga-esi ụwa niile wee bịa mee gịnị, kedu ihe a na-abịalụ ndị obodo ndị Igbo nọ n'obodo a na-akpọ Cork na-eri ji mbọsị afọ. Fa na-akpọkọ ụmụ Igbo niile si ebe ọbụla na ụnụ bịaba na mbọsị ahụ, maka na mbọsị ahụ ya dị egwu. Kedu mbọsị ahụ eme ya bụ ife n'ọnwa anụnwa nke Septemba anụnwa, na kedu mbọsị ọ ya eme mbọsị gịnị 22 ya bụ 22nd of Septemba ka ya bụ ife ya akpọtụ na gịnị na Ireland. Mana gịnị mere ka a na-ekwu okwu a na ọfasị na gịnị mere Igbo amaka ya abịa. Anyị na onwe anyị akwadogo n'ihu dị egwu ije na Ireland, ije na Cork wee gwa ụmụ ụwa bupụta gịnị, ịgwa ụmụ ụwa lekwanụ na ihe ndị be anyị ji wee mee gịnị, ihe anyị ji wee nọrọ. Ụnụ mara ka esi wee mee na gịnị mere ihe gbasara maka omenala anyị ji ya, ife gbasara maka gịnị, ihe ọbụla na-eme anyị na-eme ya. Mana ihe m na-abụ ụlọ gịnị n'ọnụ oyibo anyị nwere rich culture. Ebe ọbụla ị nọ kawarụ wee pụta na gịnị na Cork mbọsị afọ, ị nọ na gịnị, ị nọ na Belgium, ị nọ na Spain, ị nọ n'ebe ọbụla dị iche iche, ị nọ n'obodo Amerịka, ị nọ Naijiria kawarụ bịa mbọsị ahụ maka ọ ya dị egwu. Igbo maka ya wuchi n'ebe afọ, Igbo maka ya eso wee mee gịnị, wee bu n'ive enu. Mana lụchakwa na ụmụnne m asịkwa na gịnị onye ga-ekwu okwu mbọsị ahụ n'ọnwa ndị ụlọ nwoke abụ Val Chibuzie Chukwuemeka Akụdobi. Mana gịnị mere ife ga-eme mbọsị ahụ, maka na anyị dị na nkwadobe. M na-asị ụnụ ụmụ Igbo bikonu, ndị Igbo nọ na Cork na-akpọkọ ụmụ Igbo niile ebe ọbụla ụnụ kawa nara ka ụnụ bịaba. Kedu ife a na-eme? Fa na-eri ji mbọsị afọ. Ọ gịnị omenala anyị ka ọ bụ ọ ife nna nna anyị fa mere wee debere anyị ya eme ya na nke anyị agaghị efu. Oge nke anyị iri ji agaghị anọkọta wee na anyị emebe ụmụ anyị wee mee gịnị, wee mụlie ya. Mgbe na-asị ụnụ kpọtanụ ụmụnne ụnụ, kpọtanụ ụmụ ụnụ ka ha bịa mere gịnị, mmalụ ụnụ ife anyị na-eme, ka ha bịa mmalụ ụnụ ogini ihe gbasara omenala anyị. Ekerekwa m na orinne lụtakwa na ụmụnne m onye ụnụ na n'olu ya bụ Val Chibuzie Chukwuemeka Akụdobi were na ala udochia na ndụ na daalụ m ekene m ọnụ ndị
Igbo Union Cork in Ireland invites you to their New Yam Festival on Saturday 22nd of September 2018 at Cork City Hall, time 2 p.m. We will be featuring a celebratory red carpet session, cultural displays, photo opportunity, live performance, DJ performance from DJ Boost. MC for the day, Chief Valentine Akutinobi, CEO Ibomaka UK. For more info, contact +353 879 066 954 +353 861 555 930 +353 894 888 018. Web www.igbounioncorkireland.org. Be there. Otu ndị Igbo 12 bụ 12 n'oyibo asịgo na ha kwere ma kwado atụmatụ abụlilo nke ndị IPOB nyere ndị mmadụ iwu ka ha mee. Na Mọnde izuụka a ka ha nwere nzukọ n'Enugu wee sị na ha kwadosiri atụmatụ nke a ike. Na nzukọ a onye nhazi nke Igbo Youth Movement bụ Evangelist Elliot Ugochukwu Uko na ndị ọzọ dị iche iche kwuru okwu sị na ọ bụ ihe ụmụ Igbo chọrọ, maka na oge ọbụla ndị Naịjirịa na-edunye ndị amị ka ha bata n'obodo Igbo buru egbe na-agba ndị n'onwe gị ihe ha mere ha. Ndị otu a wee sị na ebe dịka Borno na ebe ndị ọzọ dị iche iche n'obodo ebe a na-akpọ isi n'ala na a na-egbu ndị mmadụ oge ọbụla. Ya mere ndị amị Naịjirịa kwesịrị ịbanye n'ebe ahụ hazie ihe kama ịbata n'ala Igbo wee na-anya isi na-egosi anyị na ha meriri anyị n'agha n'oge gara aga ihe karịrị afọ 40. Ndị Labour dị na Imo steeti mere ngagharị nke iwe si na obi adịkwaghị ha mma na gọọmenti Imo steeti achọghị ịkwụ ha ụgwọ ọrụ ha rụrụ. Ha si na nke a wụzi mmegbu n'ihi na o kwesịghị ka ejie ha ụgwọ ma ọlị. Chairman ndị Nigerian Labour Congress bụ Comrade Austin Chilakpo bụ onye gbasara ozi a. Ọ gbasara ozi iwu a si na ihe gọọmenti Imo steeti na-eme awụghị ihe dị mma na ndị a kwesịrị ka a na-akwụ ha ụgwọ. Onye isi ndị Labour Imo steeti sịrị na o were ha anya na gọọmenti na-eweta ego allocation na Federation account ọnwa ọbụla ha na-eweta ego. Imo steeti gọọmenti ekwesịghị ịkọrọ ha akụkọ gbasara ịkwụ ha ụgwọ maka ha na-eweta ego n'ọnwa ọbụla maka ịkwụ ha ụgwọ ọrụ ha na-arụ. Ọ sịrị na imirikiti ndị na-arụ ọrụ enwekwaghị ego ha ga-eji wee zighachi ụmụ ha ka ha laghachi n'ụlọ akwụkwọ. Nke a wụ ezigbote ihe iwe na ha na-arụ ọrụ a na-akwụ ha ụgwọ. Na kedu ka ha nwa ndị nwere ụmụaka na-aga ụlọ akwụkwọ ma ndị na-aga mahadum ga-esi wee kwụọ ụmụ ha ụgwọ nye ha ego ha ga-eji wee laghachi n'ụlọ akwụkwọ. Maazị Chilakpo na-ewe ezigbo iwu a si na ọ bụrụ na gọọmenti akwụghị ha ụgwọ n'ọnwa a na ihe dị iche ga-eme, na ọ bụrụ na ha nye ha mkpụrụ abalị ole ha akwụghị ha ụgwọ na iwe ha ga-emebi ihe. Na Nkwere n'Imo steeti, mkpu dara n'abalị Mọnde izuụka maka na ndị omekome gbagburu onye ụkọchukwu nke Katọlik wee buru ụgbọala ya gbaa ọsọ. Ndị ọjọọ gbagbukwara nwa okorobịa ọzọ nke a na-amabeghị aha ya nke ya na ya nọ na ụgbọala ahụ. Onye ụkọchukwu a bụ Reverend Father Jude Igbom, onye bụ parish priest nke St. Patrick's Catholic Parish Amụcha dị na Njaba, kama ọ bụ onye obodo Ụmụnwaala na Nkwere. Ndị nọ nso ebe ahụ sị na ọ bụ ndị oji abalị eje na ndị napụ mere arụ a, na ha abụghị ndị na-egbu mmadụ maka ego bụ assassins n'oyibo, maka na ọ bụ ụgbọala nwa amadi a ka ha chọrọ izuru, ma mgbe o kweghị enye ha ya ngwa ngwa ha agbagbuo ya wee gbagbukwenye na ya so. Onye ụkọchukwu a yikwanụ akwa nsọ ya mgbe ha kachiri obi
gbuo ya. Ebe a ka ọ gwụrụ anyị n'ọnụ n'abalị a na-asị unu ndewonu, daalụnụ maka otu unu si akwado anyị. Unu cherezienụ ka anyị unu akụkọ nke so akụkọ a bụ nhazi akụkọ. Ndewonu. Ndị be anyị ndewonu. Aha m bụkwa Lọlụ Delight Amataobi. Okwu anyị ga-achọ ka anyị tinye n'ọnụ bụ okwu ihe gbasara onye ụkọchukwu a egburu na Nkwere. Ọ wee ezigbote ihe ọjọọ na ihe a na-asị na ọwa arụ a na-anụ na ntị na-emezi na-eme na-akarị. Ọ gịnị kpatara ya? Biko onwe ihe nwere ikwu gbasara nwa amadi ya bụ onye ụkọchukwu, onye tere mmanụ nsọ, mmadụ ele ya anya ọ gbuo ya. Kedu ihe kpatara? Kedu ihe na-eme n'obodo anyị? Nwanne m dewo, mụ nwa okwu a jụrụ m ọnụ, jụ m imi, jụ m anya, jụ m ebe niile. Kama enwechaghị m ọtụtụ ihe m ga-ekwu, kama na o gosiri na obodo anyị nọzi na-eti ịtụ egwu Chukwu bịaziri bụrụ ihe na-ala ala. Ndị mmadụ enwezighị obi ebere, ndị mmadụ enwezighị obi ọma n'ebe mmadụ ibe ha nọ. Na mbụ, ị gaghị anụ ụdị ha n'obodo anyị. Ọ gịnị kpatakwara n'ihe a sị na agụụ nọzi n'obodo? Agụụ a ka na-eme. Ọwa agụụ enweghị ụjọ na ihe gbasara Chukwu. Agụụ a gụrụ mmadụ, onye ahụ chọ ka ọ dị ka ibe. Mgbe ụfọdụ ihe duru ha, ha ga-azụwa ori, ha zụgidezi ori, ha ga-amedị ma ha ga-ezuru ezubata n'ụlọ nna ha. Maka ihe dị ka ori a, mpụ ọ na-akwa akwa. Mgbe o mechichara mmadụ anya, onye ha ga-ahụzi ụzọ. Ya mere o ji dị mma ka ijidesi onwe ya aka ike, na agbanyeghị otu ọbụla o jidere gị na njọ, etikwala aka gị n'ihe ọjọọ. Maka iti aka gị n'ihe ọjọọ, isi na nke mbụ ga-abịa baa na nke abụọ, ị ga-emegidezi ruo n'elu mgbe na-asị na ga-enwezi asị na point of no return. Anyị nwere ihe dịka ndị abịara jide onye ụkọchukwu yi akwa ụkọchukwu gbagbuo. Anyị niile a na-eme ọ bụ ihe na-eme gburugburu. Onweghị onye Hausa bịara mee ya, onwekwana onye ofe mmanụ bịara mee ya. Ihe na-awụcha anyị. Ilee otu a ga-esi legide onye ụkọchukwu etere mmanụ, mmadụ a ga-agbagbuo ya. Ihe akwa ndị anyị na ha so na-adọ. Kedu otu a ga-eji gwụrụ onwe anyị ndị iro? Nwa amadi a, kedu ihe o mere mmadụ ọ ga-eji were egbe hụ na ọ bụ onye etere mmanụ wee gbagbuo ya? Ndị be anyị ihe ọjọọ a na-eme, ntị na-asụzi wuruwuru. Ọ bụghị ezigbote ihe awọta anyị ga-esi wee laa. Kedu ihe ndị gọọmenti anyị na-eme gbasara ịkwụsị omume ọjọọ a, na-eche nche, na-eme ka ndị na-aga na-abata nwee ike ha gaa n'udo, ha alọta n'udo? A na-ekwu na ya na-enwe ndị vigilante n'obodo. Ọwụ na ha anaghị arụ ọrụ ka ọwụ ndị oshi na ama ha nweziri ike karịa ha. Kedu ihe wụ ebe a si wee mejọ ndị ohi aka ha? Maka na dịka m si na-ekwu, mpụ a na-arụ ala si n'okpuru na-eje. O nwere otu nwanne m nwaanyị lara ụlọ ya, pụta hụ ụmụazị ọ macha nọzi bụrụ ndị nnapụ na-aṅụgharị igbo. Ha ṅụchi igbo, ha dịrị ha anyị. Onye gafee ha ejide ya napụ adanne, maka ha eji izu uche ha n'aka. Ya akpọ ha, ihe unu na-emekwanụ ọ dị mma? Ha si antị na onweghị ha na-arụ, na ha chọga ego na uju ha na njọ. Ohere ya, ị na-etinye ndị nche n'obodo. Ọkwa ndị be anyị etinyegodi ndị nche ahụ nwere ka agada akwụ ha ụgwọ. ya webe Mgbe na-akwụ ha ụgwọ, ha aghọkwa ndị ohi a. ya webe agụrụ adịzie. Ihe dum a bụ na o si n'isi na-agbada bịa ruo n'okpuru, a ga-abọli ya. Ọ nweghị sị ka ekwana ihe a ga-eme ya, ka ekwana ihe a ga-eme ya. Ịhazi obodo gị, dozie obodo gị. Oke ebe anyị bi na bụ obodo oyibo,
ọkwa enwere atụmatụ dị iche iche eji enyere ndị mmadụ aka ụdịrị ihe ndị a ebelatatụ asị na ọ dịghị ha na-ahụ nri ha na-ahụtụ nri maka ịga ebe dị ka Brazil otu a ka ọ dị ndị mmadụ na-aga n'ụzọ ụjọ na-atụ ha mgbe anyị na-ele ya na dọkụmentrị a na-egosi ya ọrụkwa ihe dịtụkwa ka ihe a na-eme na obodo Afrịka anyị maka ihe mere n'ala Igbo ọ dị n'Afrịka ndị Igbo agụụ ji ndị mmadụ ọ bazie ha n'anya ha na-egbu na-eme na-akpọcha atọcha ụmụntakịrị otu ere ihe niile ya mere ndị isi anyị kwesịrị itinye anya na industrializing obodo anyị enweta forum eji enyere ụmụaka aka onye gacha skuul pụta ya enwe advisory forum ta ga na-eme people advice sị lekwa otu ike ebe a na-eme apprenticeships ha na-enwe youth club ebe ụmụazị na-aga nwe apprenticeships onye na-agụta nwe akwụkwọ sị ya bụrụ apprentice efe onye were nye ezinụlọ gị a na-enyetụ ya obere mgbe o mechara apprentice ahazi ihe dịka loan oge jibido ọ ga-akwụghachi nyere ya aka onweghị ihe ozi backlog of ihe ga buze mesịrị eji ha na-ele efe onye ụkọchukwu yi ha ahụgadị ya ha na-ahụ ihe gbasara ihe ọ na-eme na onye ụkọchukwu afọ ejikọ enwekwara moto ọgba atụọla tait ma ọ dịrị ya tụọ fere na ihe eri ha gbara ya gbada ọ pụtara ka onye agụụ ji iwe ji ya ndị isi anyị mere eji akụpụta ụdịrị ya ka ndị isi anyị nụ ya ka ihe a ga-eme maka onwegwe onye kwuru otego oge gara aga sị na oge ga-eru na Naịjirịa ebe ndị nwere ego a ga-agalikwa n'ụzọ eziokwu n'oge ga-eru ma emeghị mhazi obodo ị ga-agalikwa n'ụzọ yiri efe mara mma ihe ya mkpụrụ ụbọchị abụọ agbagbuo oge n'oge na-abịa ọ ya ihe anyị na-ahụ ugbu ebe ha asọghị efe nsọ gbagbuo onye ụkọchukwu onwezi onye ha ga-asọ ndị gọọmenti anyị ndị na-achị anyị amazi ka anyị ga-esi wee kwuo okwu maka na okwu bido unu n'ọnụ unu a na-anụzi unu a na-anụ olu ndị unu na-achị unu a na-anụ akwa ndị unu dewere ndị unu na-achị unu a na-anụ akwa ha kedu ka a ga-esi wee mee ka obodo dị mma ihe eji tinye onye a sị na onye na-achị achị dịka onye na-agba ohu maka ndị na-achị ị na-agbara ha ohu awụ na ị na-atụtụrụ ihe n'ala enye ha bụta ị na-agbara ha ohu ime ịnhazi ha olu enye unu nke anyị na unu ga-eri unu si unu ga-ericha ya ihe niile asịkwa na-akpata ihe niile ndị a chee na uche chebara na onwe unu echiche maka unu chichakwa ụmụ unu a ga-echikwa n'obodo ahụ agafe ihe a wee ezigbote ihe ọjọọ ezigbote ihe ọjọọ dị iche iche nke a na-emegasị ọ dịzie ka ndị okenye anyị enwezi ihe ha na-ekwu ya wụ gịnị ego ewerele ụbọchị ọkwa ihe anyị na-ekwu ọkwa nke ego pụtara ndị eji ụgwọ n'Imo steeti ndị Labour Congress ndị Labour Congress a na-ekwu okwu ihe niile awụcha n'Imo steeti Chineke abụkwa na anyị ọnụ Chineke gọziri anyị nye anyị ihe niile o nyere ibe anyị mana ọwụ ka anyị si eme ya okwu ndị Labour Congress a elere m ya n'onyonyo ebe ha na-ebe akwa na-akpọkọ ndị gọọmenti sị ha kwụọ ha ụgwọ asị ha nye ha ego ka ha lawa asị ha kwụọ ha ụgwọ ọrụ ha rụrụ otu a onye rụcha ọrụ akwụọ ya ụgwọ o teela ndị a bere akwa a na-akọwa na ha na-enweta the allocation money a na-akwụ ha ụgwọ ya ha nata ya ha tinye ya n'akpa jiri ya na-eme gị ndị a na-arụ ọrụ a ha echee ego ha ga-eji dinye ụmụ ha ụlọ akwụkwọ ma ndị na-aga mahadum ma ndị ha na-akwụrụ ụgwọ ebe ha na-amụgasị ọrụ dị iche iche ha hụ ha ewere egbe pụọ ọnwa ha bata na nne ha na nna ha ego o ji ala skuul onye ha kedu ihe nwa a ga-eme ya pụọ ozi onye o ji abalị aga ihe niile awụ ihe ndị gọọmenti na-atụrụ anyị ọwụ ihe ọjọọ na anyị tụnyere n'ụlọ mana ka m sịkwa ndị na-atụnyere ndị a o wee chehụ na ha arịele mkpụrụ obi ha maka na ị ga-ama na onye a na-asị gị etonyere ya onwe ihe ọ ga-eme mana enye gị ego gị etonyere ya biko ka anyị leba n'anya onye anyị na-asị biko ya gara anyị ozi onye anyị na-asị ya biko ya wụrụ anyị ọnụ ga-ekwutere anyị ka ọ bụrụ onye ga-aga mee ka o si kwu ọ bụghị onye soro okwu ọnụ ma esoro omume m
maka ha kwucha ihe na ha kwuru dịka mmiri anwụrụ n'okwute Otu a. anaghị anụ anyị ntị. N'okwu ị Nwanne m na-ekwu biko nwanne m. tinye ọnụ na ihe. N'otu okwu ị na-ekwu, ana m ekiri mgbe a na-eme manifesto ndị Amerịka mgbe Donald Trump na nwaanyị nke ọzọ na-azọ nzọrọ akpọta ha Hillary Clinton ha pụta a ga-ajụ ha jụọ fọrọ ka jụọ ha ka ihe unu yi n'ukwu maka ama na ya wụ ndụ ndị mmadụ nọ ha n'aka. lives na-abanye n'aka. Emesịrị nwa amadi a na-akpọ ka afọ ya wee win ya bụ Donald Trump. mgbe ndị obodo ọzọ nọ na-ekwu na ọsịkwa nka maka onwe politician onye ọ bụ a business person, so ọ maghị ekwu ọ pụtara ihe ekwu onye dị n'obi ya otochipụta ya n'ọnụ ka o si ọ chọọ dị ma mee like ya je ka ị nọrọ ada attitude ya hate me or like me. so ha nọ na-ekwu na omekwa nke a na-akpọzi ndị tụnyere ya vote si ha nwoke a na-ekwu eri ya ka onye ga-atụ ma ha gwara na ha tụnyere gị Donald Trump vote because na ọ maara ekwu ha tụnyere ya vote because na economy America na-ada ha need onye ga-akwalite ya maka ọwa onye business na o si na scratch wụọ billionaire na ọ ga-enyekwara ha aka na business sector ka people nwụọ ọrụ. Ị na-aga ụlọ ihe ị na-ekwu nwanne ị na-aga ịtụnyere mmadụ onye ahụ ntị cheke background ya chee okay a sị na Jesus Christ mgbe ọ na-epichi o sị na if you are faithful in little then you can be faithful in much. a na-esi na ntakịrị ama a na-eleba anya hụ ka ihe onye a megoro ọ chịgo ebe dị otu a mgbe ọ chere ego ka ihu pepụtara n'ebe anya na ha elode ha ọ na-enyego anyị ego anyị nwuchi akpa rice ahụ eruchi anyị hụ eziokwu anyị wufe ya n'azụ ihe muga ndị Afrịka anyị ihe niile mee ya n'elu gburugba onye apụta tie na ya ghọla prezident anyị agakwa n'ahụ n'ezie ndị famili ya bụzie ha bazie ebe ha ahụ aza n'ọka. Donald Trump ndị mmadụ na-akọ ya ọnụ ndị voturu ya si na akpọtakwa ya ọzọ na ha ga-etinyekwere ya ma ga gịnị ihe ha kwere tinye ihe ndị ọ gwara ha na ọ ga-eme ya na-eme ya na-aga ma ụgwọdị na ma ihe dị mma ma ọ dịghị mma mana o kwuru na ọ ga-eme ya na-eme ya ihe na onye ahụ na-atụnyere ihe a na-atụnyere ka ihe mere iji atụnyere ya ka ndị oyibo ama nke sasị n'Igbo ka e potential hụrụ n'onye maka na o nyere gị akpa rice na akpa nnu onye bịara bụ ire ịwa na-egbu anyị. Chineke nyere anyị aka. Okwu niile anyị na-ekwukwa akwụkwa n'okwu nkwusa ihe niile anyị na-ayọkwa biko na vootu nke a na-atụkwa 2019 anyị na-arịọ ma nwoke ma nwaanyị na-aga etinye vootu ma na nke ọbụla ị na-eme ndụ gị ka ị na-etinye ndụ ezinụlọ gị ka ị na-etinye ndụ ụmụ gị ka ị na-etinye nyocha tupu gị eme gịnị tinye vootu. Mana onye na-atụnyere vootu akpa nnu na akpa rice ọ na-enye gị ọwụ akpa rice ụmụ gị ga-eri ọwa akpa nnu ụmụ gị ga-eri kedu ihe ị na-eche tupu gị atụnyere ya onye ahụ ajụjụ ị na-eribeghị osikapa jukwere na onye ọbụla ga-egote a na-akọzi ya akọ nke akọrọwa na osikapa riwe ndị ha na-ejikwa na-emere ihe ndị oyibo na-akpọ tọgụ ha na-esogharị ha onye asị ha ga-akụgbuo ha ga-akụgbuo ya kedu ihe kpatara anyị ji kpọọ ndụ anyị ụgwọ anyị dinyezie ha banyezie ha ewerezie anyị mere ihe ndị oyibo na-akpọ footmat maka na ndụ anyị adịghị anyị mkpa anyị were etinye ha n'aka biko anyị na-arịọ na ihe gbasara vootu ndọrọndọrọ ọchịchị nke a na-eme na 2019 biko onye ọbụla kpachara anya onye ọbụla chie uche nke ọbụla ị ga-eme chee tupu gị atụnye vootu tupu gị atụnye were uche si Chineke ya duwe gị ma akwa na awụ vootu otu mkpụrụ vootu ị tenyere m ike mesaa ezinụlọ gị ụmụ ike ma ụmụ gị agaghị ahụ uche eluigwe biko anyị na-arịọ unu na-asị biko onye ọbụla na-eme nke ọ na-eme ya chee echiche biko nwanne m nwaanyị were aka gị wee mezie okwu tupu anyị asị ha okwu ga-asaka okwu gị dị mma ihe agbanwego okwefu n'ụwa anyị nọzi dịka m ga-ekwu ya ekwu achịkwa ya ọzọ anyị nọ na global world ime ihe a na-akpọ research ị ga-amata ụfọdụ ihe mmadụ bịa na ọ na-abịa ịbụ nka magodo local government chairperson
chee echiche research godo gbasara onye ahụ ya mara tupu nke ọ ịtụnyere na-eme. ya vootu dịka nwanne m aji sị na otu mkpụrụ vootu count na o nwere ike mezie gị o mebie ndụ gị mebie ezinụlọ gị. onye anyị na-aga atụnyere onye ka ọ bụ kee agụmakwụkwọ ọgụ kee potential o nwere ka iwu ga-etinye n'obodo ka obodo gaa n'ihu anya anaghị elecha ụdịrị ha nwadoro mbanụ ya anyị na-ele ihe ha kwupụtara mgbe ahụ anyị etinyere ha ndị ahụ na-etinye ọ na-akwụchara ọgwụ ha na-etigisi ha na-eti ya na-agba akwụrụ ụgwọ ka itifuo ndụ gị. ugbu a aka na-agba egwu begazi akwa ndị Labour Congress na-aga anọ na-emetụta otu ọnwa adịzi anyị ka otu afọ. ọ na-emetụta onye ọbụla n'Imo steeti ahụ ma nwoke ma nwoke ma nwaanyị ma ibi gị n'Imo steeti ikwu gị na ibe gị enyi ọma gị ga-ebi n'Imo steeti ahụ m ji amaatụ ebe ọbụla ị na-aga hazie onwe gị saa anya gị mmiri ịkpọ ọdịka a na-aga 2019 aka nwanne m kwuru na-ekwu na-eje ị na-akpọ ndị ị na-enye ego n'ụlọ gwa ha ụdị ihe ndị a mee ha refer to our Facebook channel to our YouTube channel ka ha gee ihe anyị na-ekwu ka isi ha unu gakwa etu vootu chebe na echiche jụọ na ajụjụ gbasara onye ọbụla oke na-agbanyeghịkwa nke jụọ ajụjụ jụọ ajụjụ onye a na-ekwu ihe a ka ihe dị onye a n'ime onye o nwere ihe ga-enyere obodo were nke na-eme anyị echiche ma ụlọ ga-achọkwa ịnọkwa na bọndeji anyị nọkwa n'afọ anọkwa maka onye ọbụla onye nyefegoro n'aka ọka akwụkwọ afọ anọ kakwa ihe a na-etipịa anya na-anwụ ndị ọzọ a na-aga n'elu n'elu gọvanọ ndị Enugu steeti ugbo ole ka anyị gụrụ gbasara ihe ọma ọ na-eme na Enugu steeti mgbe ọbụla gọvanọ ugwu anyị na-ekele gị nke ukwuu. ọ bụrụ na ndị gọvanọ ndị ọzọ ga na-eme otu isi eme adị nwekwa ndị gọvanọ ndị kelere ya ekele dị ukwuu si na ihe ọ na-eme dị mma ha si na onye na-eme ihe ọma ị ga-ahụ ya ha si na ihe ọma ọ na-eme dị ukwuu. kedu ihe ọma ji ọ ga na-eme n'Imo steeti? biko ndị Imo anyị na-asị unu anọkwala na mmiri ka ncha bụ unu anya. ncha abaala ya anya n'afọ ndị nke gara aga unu ekwekwala ka o mekwa ọzọ. onye ọbụla unu na-atụnyere ugbu a saa na anya unu mmiri tupu unu atụnyere na ihe ọbụla a na-ebutere unu were na ya dewe n'akụkụ si kedu onye Igbo kọwaa ka ebe isi. enwere ndị ka nwanne m nwaanyị na-ekwu gbasara researching enwere ndị ọnwụ na ụlọ amaghị enwere ndị a ga-edipụga si ha agaghị ajụta kedu ihe nwoke ha mere kee ụdịrị mmadụ ọgwụ ha ga-ajụta bịa kọwara unu. enwere ndị a na-edi ike ha bịa kọọ n'ụtọ gaa na mitin gaa n'obodo na-akọrọ ha na-eke ego ndị yutu a na-awụli na-alụ ọgụ ịlụcha ọga ndị bịara wunye ụlọ ego gasị lekwe ndị agụrụ ha chụọ n'ọchị ihe ha na-edide mkpụrụ obi unu na vootu ahụ nụtụnyere. biko anyị agaghị ekwu nnukwu ma anyị ga-asị arịrịọ ka anyị na-arịọ unu biko kedu nke ọbụla na-eme were na echiche na-aga anyị si ọzọ emezila umeela mana ọzọ emezila mana ọzọ ahụ eme na ụkwa n'aka anyị kwa ọfụrụ mkpụrụ ọnwa ole achọrọkwa onye ọzọ chọnyekwa. Chineke ka o duba anyị. aha m bụ Lord Delight Amataobi. nwanne m nwaanyị biko kelee ụmụ Igbo ibe. akpọkwanụ m Lọlọ Esther Akudinobi. ana m ekele unu niile ndị ọchịọra na-achị South East bụ ọwụwa anyanwụ. anyị na-ekele unu gọvanọ ikpeazụ anyị echefu oge ị na-agbakwa mbọ ime industrialize Abia steeti bụ isi ọdụ ahịa ana Igbo jisie ike ndị ọzọzi na-agakwa na-eje ha mụrụ n'aka gị ndewo. anyị na-ekele gị na-ekelesi gị jisie ike ndewo. anyị ga-ahụ unu n'izu ụka ọzọ nọdụ n'ọfụma n'aha Jizọs amen. kachifon ekene m oriri na ụmụ Igbo ana m asị unu daalụ onye na-alụ olu ya bụ Val Chibuzie Chukwuemeka Akudobi Ogbuefi nna ya lụgo. ana m asị unu daalụ maka na gịnị mere maka na ka m si wepụta tata na ihe dị egwu ya eme na gịnị na Ireland ya bụ obodo gịnị a na-akpọ Cork dị na Ireland ka ihe dị egwu ya eme maka gịnị ndị nze na ọzọ ga-eju ebe afọ ndị ga-eme gịnị ndị ga-esi ụwa niile wee bịa mee gịnị kedu ihe a na-abịalụ ndị obodo ndị Igbo nọ n'obodo a na-akpọ Cork na-eri ji mbọsị afọ fa na-akpọkọ ụmụ Igbo niile si ebe ọbụla na ụnụ bịaba na mbọsị ahụ maka na mbọsị ahụ ya adị egwu
kedu mbọsị a eme ya bụ ife n'ọnwa anụnwa nke Septemba anụnwa na kedu mbọsị ọ eme mbọsị gịnị 22 ya bụ 22nd of September ka ya bụ ife ya akpọtụ na gịnị na Ireland mana gịnị mere ka a na-ekwu okwu a na ọfasị na gịnị mere Igbo amaka ya abịa anyị na onwe anyị akwadogo n'iwu dị egwu ije na Ireland ije na Cork wee gwa ụmụ ụwa bupụta gịnị ịgwa ụmụ ụwa lekwanụ na ihe ndị be anyị ji wee mee gịnị ihe anyị ji wee nọrọ ụnụ mara ka esi wee mee na gịnị mere ihe gbasara maka omenala anyị ji ya ife gbasara maka gịnị ihe ọbụla na-eme anyị na-eme ya mana ihe m na-abụ ụlọ gịnị n'ọnụ oyibo anyị nwere rich culture ebe ọbụla ị nọ kawarụ wee pụta na gịnị na Cork mbọsị afọ ị nọ na gịnị ị nọ na Belgium ị nọ na Spain ị nọ n'ebe ọbụla dị iche iche ị nọ n'obodo Amerịka ị nọ na Naijiria kawarụ bịa mbọsị ahụ ka ọ ya dị egwu Igbo amaka ya wụchi n'ebe afọ Igbo amaka ya eso wee mee gịnị wee bu n'ive enu mana lụchakwa na ụmụnne m asịkwa na gịnị onye ga-ekwu okwu mbọsị ahụ na ọnwa n'ụlọ nwoke abụ Val Chibuzie Chukwuemeka Akụnaobi mana gịnị mere ife ga-eme mbọsị ahụ maka na anyị dị na nkwadobe m na-asị ụnụ ụmụ Igbo bikonu ndị Igbo nọ na Cork na-akpọkọ ụmụ Igbo niile ebe ọbụla ụnụ nọ kawa nara ụnụ bịa kedu ife a na-eme fa na-eri ji mbọsị ahụ ọ gịnị omenala anyị ka ọ bụ ọ ife nna nna anyị mere wee debere anyị eme ya na nke anyị agaghị efu oge nke anyị iri ji agaghị anọkọta wee na anyị emebi ụmụ anyị wee mee gịnị wee mụlie ya mgbe na-asị ụnụ kpọtanụ ụmụnne ụnụ kpọtanụ ụmụ ụnụ ka ha bịa mere gịnị mmalụ nụ ife anyị na-eme ka ha bịa malụ nụ ogene ihe gbasara omenala anyị ekerekwa m n'ori nne lụtakwa na ụmụnne m onye unu na n'olu ya bụ Val Chibuzie Chukwuemeka Akụnaobi were na obodo chia na ndụ na daalụ ekene m ọnụ ndị Igbo Union Cork in Ireland invites you to their New Yam Festival on Saturday 22nd of September 2018 at Cork City Hall, time 2 p.m. We will be featuring a celebratory red carpet session, cultural displays, photo opportunity, live performance, DJ performance from DJ Boost. MC for the day, Chief Valentine Akụnaobi, CEO Igbo Amaka UK. For more info, contact +353 879 066 954 +353 861 555 930 +353 894 888 018. Web www.igbounioncorkireland.org. Be there. Kedive melu madeja polom nono abo mobombo ne nwere ikwu kabo mobombo ne nwere ibe anyam kone anyam kone Kedive melu madeja polom nono Kedive melu madeja polom nono abo mobombo ne nwere ikwu kabo mobombo ne nwere ibe anyam kone ogbenye dị bụ mgbade ayo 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 akwa ebube bụ onye na-agba ntarị nne ayo oge a ka ndị befa ji wee libie nya bụ ayo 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 aka na ụgbatakatala anụ gbatakata anụ ayo apụtazi ọ na-akpa nga ayo ayo ndị befa wee lụọ n'oge si ebe a wee bụ ọgaranya nke afọ na ebe dị ka ya ayo ayo